Oh, that's a movie. How? I think it's a boy bar. I go see that's no ya for her television no wa ma ho nyo. How? Come on, no igbu aha to that's no asisi igbu ana egbu. Oh, I need it. Oh, I need it. Oh. Come on, video send. Oh, go on, I see video send there. Oh, go go ka. Igbo nwe m ụtụtụ ọma no. Igbo nwe m ụtụtụ ọma no. Ama m na ọtụtụ ejego mmiri ahụ. Ọkwa ọzọ ụbụla na aka nnọ, ọzọ ụbụla nna m. Ka anọ m na mmiri chi m. Apolonia, hello. Hi. Hey! Ị na-anya ịfụ na Ezenwanyi agbala nọ na mmiri chienu. Ebe aka nsi bi ụwa. Nekwo mmiri nsi bi ụwa. N'ọzọ ụbụla na-akpụ. Ọ mmiri aka a na-akpọ obu akaba obu nnobi ọma. Ke wezi okwu. Obu nnobi ọma. Ịchọba nwa 1 cup finish. Ihe na-ayaghị ịdawi n'ime enu, ọ sachapụghị arịrị ya. Sofeni. Ị na-anya ịfụ na Ezenwanyi agbala nọ n'ụbụ akaba. Ị na-anya ịfụ nọ na mmiri chi m ka nọ n'ụbọchị tata. Tata wụ 4th January 2021. Everywhere mara mma. 2020. Ị na-anya ịfụ na nnọkwa n'uwe ọcha o. Wefụrụ white m. Ama m white m. Maka nọ nyebe okenye chata aba ime onwe m na mmiri gụpụta. Sachapụ ahụ 2020. Ọ pụọ m n'arụ. Ewu. Apolonia, Nna ihe bụ ụzọ yọọ ndụ. Yọọ ife. Yọọ ọba. Abịa m inye oke ahụ ọfụ. Bịa pụọ n'ụzọ. Pụọ n'ụzọ dị a. Lekwa oke m o. Akwa ifuru egwu m ebe ni. Mma egburu mmiri chi m. Ọkụkọ. Akwa ifuru ya. Akwa egwu mma egburu egwu chi m. Chinaza egwu a ya kpara ọtọpụ na ọha obere egwu. Egwu a ya kpara ọtọpụ. Abịa m na mmiri chi m ka m bịa mesị ya alụ ka ọ mesa m alụ. Maka otu ọnụ ọ sọrọ nwata ya too ebe o si bi ụwa bụ eze ya. Ebe o si bi ụwa o kwesịrị ịnọ n'aha ọfụ. Nya ọ bụrụ na ịlụbeghị na mmiri chigu. Ezenwanyi agbara si ujebe na mmiri chigu. Nke a abụrụkwa Lagos. Anọ m na mmiri chi m obu akaba nnobi ọma. Nne na-eme ife dị mma. Ọ ihe m bịara n'ụbọchị tata. Ka m bịa ka mụ na mmiri chi mmesa alụ. Ka ọ sapụ m atịtị. Ka onye m ndụ. Ka onye m awele. Ka onye m chi dị mma. Ọ na-enyekwa m enye o. Na-ema na nwata ọbụla wu nwa osimiri ekwesịghị ka aja kọ ya n'aka. Anyị wu nwa osimiri, anyị ga-enye mmụọ nwa anyị ekwesịghị ịkọ anyị. Nya, ị bụrụ nwaanyị Igbo, bụrụ nwoke, bụrụ nwaanyị, ka ba ahụ ka ụkwụ gị tụọ na mmiri chigu, mmiri isi bi ụwa. Ije ka gụ na-ete ọjị ahụ ọfụ, ṅụọ nkwụ ahụ ọfụ, ikwari ibu ahụ ọfụ, ịgwa ya etu isi chọọ. Ka ahọ 2021 na-adị. Ihe awụ a very natural something. Maka na onye jụrụ mmiri Ihe awụ a very natural something. Ana m aga off every day si na ndị ọcha it will never be well with them. Because na ha akpapụrụ anyị uche, kpapụ anyị anya n'ihe na-atụ ha egwu. Maka na ndị ọcha na-atụ mmụọ nwa anyị egwu. Ọ kacha mmụọ nọ n'ala Igbo, ọ kacha mmiri nwa anyị, ọ kacha chi nwa anyị, ọ kacha ụwa anyị.
Mana, I bless God today that na iwu ụmụ afọ Igbo etete n'ụla. Chete na onwere ebe anyị si. Chete na without ihe anyị bụ, na onwere ihe anyị bụ. Without the gods, men are nothing. Without mmiri nwanyị, onwere ihe anyị bụ. Without agbala mmiri nwanyị, onwere ihe anyị bụ. Without mmụọ kụrụ anyị, onwere ihe anyị bụ. Nya tata Ezenwanyi agbala nọ na ana be nne, nọrọ n'ụbọ akaba mmiri chienu. Ịchọba ebe nsi bi ụwa. Kedu onye na-akpọ m ife a? Ịchọba ebe nsi bi ụwa, nekwe ya ebe a. Ọ mmiri akụrụ Ezenwanyi agbala. Mmiri ahibele Ezenwanyi agbala. Mmiri amele Ezenwanyi agbala ihe ọ bụ. Nya ụbọ akaba nne m. Onye bụ nwa mmiri bịa kene mmiri si bi ụwa ka o mere gị ihe dị mma na ndụgo. Onye bụ ọgbanje bịa bụ onye bụ nweke nwe mmiri ga kene mmiri nwe gị. Onye bụ nwa mmiri bịa kene mmiri si bi ụwa ka o mere gị ihe dị mma na ndụgo. Onye bụ ọgbanje bịa bụ onye bụ nweke nwe mmiri bịa kene nne nwe gị. Mmiri na-eme ihe dị mma, mmiri na-eme ihe dị ukwuu. Mmiri nwe ndụ m, mmiri nwụba m,